Igbo ndị ọma nwe mmadụ ndị ọ ga-adịrị mma. Ana m ekele unu na-asịkwa dịka m si na-asị kwamgbe na ọ ga-adịrị unu mma na Eke, ọ ga-adịrị unu mma n'Orie, Afọ, Nkwọ, na unu ga-adị ka mmiri ụtụtụ maka na mmiri ụtụtụ anaghị agba ururu. Unu ga-adị ka echi maka na echi adịghị akụ n'igwe. Ana m asị ihe ọma mere onye mere ibe ya, ya gaziere unu. Ọ gwụchago m kpọmkwem na mmemme na nnọkọ m na unu n'Igwe Ekunie onyonyo. Unu mara aha m bụ Odoziakụ Chinyere Anaeke Ogbonna. Aga m akpọbata nwanne m nwoke mụ na ya na-eme unu obi ụtọ mgbe ọbụla woo aga m akpọ aha ya, ọ ga-eji aka ya kpọọ maka na ama m na unu amarago ya bụ aha. Ọ ga-ekele unu n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke tata. Ọ bịa kenecha unu, akpọbatakwa onye pụrụ iche anyị na ya ga-anọ na mmemme nke ụbọchị nke tata wee kwuo isiokwu anyị ji bata. Ọ bụrụ na o kenecha, a ga-akọwa gịnị ihe anyị ga-eme n'ụbọchị nke tata. Ezi nwanne m nwoke, akwa m na aga m akpọ gị, ị ga-eji aka gị kọwaa onwe gị maka ịbịa n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. Ngwanye Igbo niile olu. Igbo ndị ọma na-ege ntị, ya dịrị ọnụ mma. Aha m bụ Chinonye Pascal Anaeke, anya na-eto elefe dike. Ejighị meji ọnụ ekele ọnụ n'ụbọchị taa, mana obi dị m ụtọ mmeji ọja wee kelee ka m gosi n'ọnụ ụda. Ọ ya ka ị na-eme. Were na-ekele ụmụ Igbo. Unu anụghị ụlọ ka m ji kwụsị agaghị eme nwunye nọ na ya ka o ji aka ya gịnị wee kwuo unu, mana ụja bụrụ ihe nwaanyị ya ka m ji apụ ya ya kọwacha ya kene unu. O kelego unu na ụbọchị nke tata. O nwere agadaga nwoke anyị na-enọ n'ụbọchị nke tata. Ọ ga-ekelekwa Igbo niile, kọwaa aha ya na ebe o si pụta maka adị ama ama ndị o gwara gịnị ndị o nwanne m nwoke. Ada ekene m gị. Igbo keleenụ, rienụ, zụọnụ, kelezuonụ. Ọ ya dịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ihe a bụ maazị onye kacha eme m ka m ha ọnụ na-ekwuru ndị Igbo. M bụkwana onye na-eme ihe egwuregwu nke ndị oyibo na-akpọ kọmedi na MC. Chọrọ ime mmemme ị na-eme ka ọ gasịrịrị were were ịkpọkuo m mere gị ọdị ọfụma, ikene m unu Igbo. Ọ ga-adịrị onye ọbụla na mma n'aha Jizọs. Abụkwana m nwa afọ Imo steeti. Ịbịa na Mbaise, na-azụ ndị Mbaise na-akpọ dede, anyị na-akpọ dede bụ lude ahịa azụ Mbaise. Ọ ebe m si kpọmkwem. Ekele m unu. Unu ahụla ihe anyị na-ekwu? Unu ahụla ihe pụrụ iche? Unu ahụla ya? Ndị mụrụ ha nọ na mmemme nke tata zuru ezu bara abara. Unu lee n'isi m, onweghị ihe m tiri enu ha anya. Unu jizi aka unu mee gịnị ma ihe nọ na ya. Okenye na amabara ndị Mbaise, ndị ahịa nọ n'ugbu a Ahịa azụ. Ndị ahịa zụrụ ugbu a marazi ya wụ ezi nwa afọ. Ha na-agazi ntị ka ha maa ihe nwanne ha ga-eme na mmemme Igbo Ekunie. Igbo Ekunie bụ ihe gịnị ozuru ụwa ọnụ. Onye ọbụla na-amabeghị maka Igbo Ekunie dịkwa ka onye a mụrụ n'ụbọchị nke taata ka na-ebido. Biko gbaa ọsọ chọọ Igbo Ekunie ebe a na-enweta anyị n'akara niile eji enweta anyị, ma akara ekwentị anyị, akara nke YouTube ma nke Facebook. Anyị na ebe niile, mana Instagram, ebe ọbụla anọ kpọtụrụ anyị na ihe ọbụla ị na-eme. Ịkpọ ha na-ekpe m, anyị azara. Anyị ga-ekwu dị ka iwetu ọnụ anyị wee gara gị ya bụ ozi. Ị na-eme mmemme ncheta ọmụmụ gị, ị na-emepe ụlọ, ị na-eme ịlụ nwaanyị, ihe ọbụla mmemme a na-eme, ọgbakọ Igbo, ọgbakọ ndị otu, kpọtụrụ anyị ka anyị bịa kọruo ka o si mee gịnị ka o si ede. Ọ dị mma ụmụnne m, n'ụbọchị tata ihe anyị ga-eleba anya bụ dịka esi alụ nwaanyị n'ala Igbo. Asị m ka esi alụ nwaanyị n'ala Igbo, ọ bụrụ ka esi alụ nwaanyị ebe niile maka enwere ọtụtụ otu esi ediri alụ nwaanyị. Mana ihe dị mkpa nke ndị Igbo, ihe gbasata ndị Igbo ka anyị na-agba gịnị mbọ ya, maka na ihe dị ugbu a ka esi alụ nwaanyị chabụrụ alụrụ ebe a gburugburu a na-eme. Anyị matazikwa na anyị bụ ndị Igbo. Anyị chọrọ ịmata maka ndị na-amaghị kedu usoro ndị Igbo, onye Igbo zuru oke ji gịnị alụ nwaanyị ma ọ bụ alụ di ya, ka anyị ga-amụta n'ụbọchị nke tata. Ama m na unu eburugo otu unu wee nọdụ were akwụkwọ na mkpịsị edemede, maka ihe anyị na-eme ebe a ịkụzipụta ihe kwesịrị mmụta. Nwanne m, enweghị na-etinye na ihe a maka ndị na-abụ ha gere ejila ka a na-akpọtụ ya na ibe akwụkwọ. N'ezie, ihe anyị na-eme n'Igbo Ekunie bụ ịkụzi asụsụ na omenala Igbo n'usoro. N'ụbọchị taa ihe gbasara alụm nwaanyị, usoro esi alụ nwaanyị. Anyị atụleela n'oge gara aga ka ndị
ndị omenala ọzọ si dị obodo si dị tata a ga-anụ site n'onye ọnụ onye Mbaise ndị eji omenala mara n'ala Igbo anyị nụ n'ọnụ nke ha akọwara anyị otu esi anyị arụ ga-ekwe n'ụmara otu o si dị na ngalaba nke ha. ọ dị mma ụnụ anụlanụ ka o si mee. Nwanne m nwoke ọnụ na-ekwuru ọha na-akpọ MC the teacher n'asụsụ ndị iti ọka esi akpọ ya dịka na onye Igbo omenala zuru ezu na nwoke chọrọ ịlụ nwaanyị ma nwaanyị chọrọ ịlụ di, kedu ebe ọ na-ebidodo? Igbo Igbo ekene m unu ọzọkwa. Ịma ịbịa ihe a na-eme n'obodo taa, ndị okorobịa na agbọghọbịa ụmụafọ Igbo hapụrụ omenala na-emezi omenelu. Ya bụkwa ihe ọjọọ jọgburu onwe ya n'ala Igbo. Onye gaa obodo mepere emepe, mba mepere emepe, ọhụ nwaanyị ọsị ahụrụ m gị n'anya, ịhụ m n'anya, bum, ha lụwa. Ọ bụ ka esi eme ya. Nne na nna anyị ha mụrụ anyị, enwere ka esi alụ nwaanyị n'ala Igbo. Ịhụ nwaanyị masịrị gị, ihe amasị gị, ọ bụ nwoke hụrụ gị ya, ọ nne gị hụtara gị, ọ nna gị hụtara gị, ịga usoro ya bụ nke mbụ ya na-akpọ ịkụ aka n'ụzọ. Iru ịkụ aka n'ụzọ ebe nke nwaanyị, ịkọwa onye ibu, kọwaa ebe isi, kọwaa ihe ị bịara ime, ịkọwacha nne na nna nke nwoke si oke nwaanyị nwoke anyị ahụghị ebe ị kpọrọ anyị bịa. Nne na nna nke nwaanyị asị oke nwaanyị ọwụ onye nke ị kpọtara, asị ee, asị oke ha laa, ha enye onwe ha izu dị iche iche ka ha jụkwa na-ese. Maka na ịbịa n'ịlụ nwaanyị n'ala Igbo bụ nwanne nwoke enweghị ihe ịkpọtụrụ ụkwụ ugbu a wee ebe o si tọchịcha m ịjụ ese. Maka na ụfọdụ ndị anaghị ajụ ese, ụfọdụ na-eme n'ụzọ ha lụọ nwanne ya gaba n'ihu, ị na-eji ya ebe ahụ ọ na-adanye. ịjụ ese bụ onye nwere ike ịbụ ọ bụrụ nwanne gị. Maka na ịga obodo mepere emepe, enwere anyị na-ayọ na-ekpe ekpere na-ayọ ndị Igbo ka onye ọbụla mụrụ nwa afọ Igbo mee ka nwa ịmụrụ mata omenala Igbo. Biko ịmata ịjụ ese bụ onye ọgụ nwanne gị, gị na onye ọ ga-alụkọ, ihe ọwa bụrụ ndị ohi, ihe ọwa bụrụ ndị ama, ọ bụ onye ga-abịa a na ezinụlọ gị otisa ezinụlọ. Enwere ọtụtụ ndị dị ụta ahụ. Ajụcha ese ahụ bụ ezinụlọ niile ha kwekọrịta ọnụ na ha ga-alụ, ezizi ozi ngwa ụnụ bịa ka enye unu ihe edemede ihe unu ga-eme eji alụ nwaanyị. Enye list ya ndị oyibo na-akpọ list, akwụkwọ ihe edemede eji akwụ ụgwọ nwaanyị. Enwere nke nwoke, nwee nke nwaanyị, ndị ụmụ agbọghọ, okwu ụmụ okorobịa. Enwere ọtụtụ ndị na-eme ya n'ala Igbo na-ana nke ụmụ okorobịa na-ana nke ụmụ agbọghọ, emume dịka ndị dịka ịbịa n'Imo steeti, ndị bụ ndị ide atọ na-eme ihe akwụkwọ nke ndị nna, ma akwụkwọ nke ụmụ agbọghọ, nwa akwụkwọ nke ndị nne, nwekwa akwụkwọ nke ụmụ okorobịa. Mana Mbaise ebe m si bụ ụmụada, eziokwu ibe dị mkpa. Ebe Mbaise ebe m sikwe na ịbụ bụ imeghe nna, meghe nne a na-akpọ ivu efere, gị meghe amaala, meghe ndị ụmụndom, ụmụ inyom, ime n'ihe nke ndị bụ ụmụ okorobịa na-etolite, ụmụ agbọghọ, ha nọchere gị ụzọ asị gị nye ha ihe nchekwata ikpo, inyeghị ya. Nna ịbịazie, nna mụrụ nwa asị gị oke ịkwụziere ụgwọ isi nwaanyị. Ụgwọ isi nwaanyị enweghị ego a na-etụkwasị, ọ bụghị sị na-ekwe ihe ga-akwụrịrị ọ ka gị na ọgọ gị. Ihe dịka ịkwụ ụgwọ isi nwaanyị, mpaghara ebe isi kedu ka esi eme? A na-ahụ ya na-akpọsị ya ka ebe a na-ere ahịa, ka esi akwụ ụgwọ isi nwaanyị? O sikwe dị na obodo anyị ugbu a na-ahazi nwaanyị ọnụ, a na-ere nwaanyị ere, ọnwụ ha ya kpọsara akpọsa, ije ọgọ wee ije nkwọ wee ije nwụrụ ya na-eme akpụ ahụ gị weta iji gosi ihe niile awụ ure itinye ha wekwe ha nyasị nsị nwa jiri ọgụ jiri ego aleziere anyị nwatakịrị anya anyị na-ere nwaanyị ere. Otu esi eme n'obodo anyị ugbu a, o nwere ihe dị iche na ka unu si eme na nke nwanne m nwoke? Omenala Igbo wụ otu,
asịkwa na ebekwa na omenala ọkwa mba na-achị n'olu n'olu. Ebe m si bịa ụtakwana na-akpọ Mbaise. Bịakwa na Mbaise enwekwere ama niile enwere ka ha ji alụ nwaanyị. Ụmụ onye Mbaise bụrụ onye ahịa azụ. Irute n'ahịa azụ echi m n'ahịa na Ọfiri. Irute n'ahịa na Ọfiri echi m ebe a na-akpọ Lude. Iru na Lude Autonomous Community echi m Lude ama. Irutekwana na Lude ama esi m ebe a na-akpọ Isiwedu because ebe anyị nwere ama asatọ. Irukwana na Isiwedu echi m ebe a na-akpọ ndị ụmụeloonye ka anyị si alụ nwaanyị bụ ka nne ji jikọta anyị nna ha ji mbụ emechaghala ihe ịkwụ ụgwọ ihe mmemme rịkọrọta nke ndị ụmụ nwoke na ụmụ nwanyị. Nna mụrụ nwa onye ga-esi ekwe ihe ị ga-eji kwụ ụgwọ isi nwa ya. Isikwanụ na-ekwe nke ọsị gị ihe a bụ ije nkwụ ọ bụrụ ije ngwọ because ije ngwọ na-esi ọtụtụ ije nkwụ na-adịgide na anyị nyekwara gị nwa ya yere hiere anyị na-ana ọtụtụ. Ya bụ na ihe m na-aghọta ama m na ụlọ ghọtakwara ofu ihe na alụmdi na nwaanyị abụrụ ihe ọgụ na mgba, ọ bụ ihe ure maka a na-atụkwa n'ilu si ọgọ bụ ikwu nke gịnị ekwu nke atọ asị ọgọ bụ chi onye. Ebe ọbụla nwa gị nọ lụrụ di ezinụlọ ụlọ abanwanyekwala n'ebe ahụ maka ụfọdụ ndị na-asị aga m alụ nwaanyị ebe dị otu a maka na ejiri m ego. Ndị Igbo anaghị ere nwa ha ere. Ihe a na-ekwu lee nwa lete ya anya ka ọ dịrị nwa ha na-ele ya obi dị ya mma, ha ga-asịkwa na ọgọ ha na-eme gịnị eme ọfụma. Onwe ihe ọzọ ị na-agbakwunye ile anya na ihe ịlụ nwaanyị ọ bụ omenala na-agbanwe dịka ụwa si na-agbanwe. Oge mgbe a na-aga ije di ebute mma anyị bụla otu agaala ala aga ije dị abalị anọ ihe na-ekwu mgbe ọ gbanye ebe nwanne m nwoke ndị abịa kụcha aka ekwete nwaanyị ga-agakwa lee anya ebe ọ na-aga mkpụrụ ụbọchị ya hụrụ ebe ọ masịrị ya abịawazi ije mkpụrụ mkpụla ezitezi ebe a meje ya na akpa ịgba nkwụ. Oge a na-emekwa na ịgba nkwụ ihe na-egosikwa na alụ ọrụ nwaanyị a wee were gbara mmanya nye nwaanyị a emeta ọnụ ya bụrụ chọọ onye ụdị ya bunye ya onye ahụ ọwa ọnụ ịgba ndụ. Ebe ị na-ekwu mgbe o nwere ihe m na ụfọdụ ndị anaghị eji mmanya ngwọ ka mma eji eme ịgba nkwụ nwaanyị, mana ọ dị ka onwe ndị na-anaghị ejizi mmanya ngwọ wee na-agba eme ihe anyị na-ekwu ugbu a. Ọya nwa ọlụrụ ọhụrụ anyị na-ekwu omenala ga-adị ọ mmanya ngwọ ka eji eme etinye mmanya ngwọ a. Kedu onye ga-agbanye nke nwaanyị ahụ mmanya? Nna onye anọ na-eke nwa ya di ga-agbanye nwa ya nwaanyị taa gosi onye nwere di ọ bụrụ ya agagharịa chọta onye agosie onye anyị ha bụ ezie iko mmanya lọghachita. Oge ha abụọ ṅụrụ ma ọ bụ n'ịgba ndụ ọ dị ka nke ndị ụka na-eme ịgbanye ọla. Ọ nke a bụ mmanya abụọ ha ṅụrụ ọ bụ n'ịgba ndụ ha mmadụ abụọ abụọla di na nwaanyị n'ihu na omenala siri dị mgbe ahụ abụọ ṅụrụ ma ọ bụla mmanya agosi onye nweti ndị mmanya niile ebuzi bịa onye ọ na-aṅụrịbazie maka ụfọdụ mgbe ihe anyị kwuru ugbu a na ebe aga ịlụ nwaanyị ọ bụrụ na nwaanyị eburu ebe mmanya bunye di ya anaghị eri ihe ọbụla maka a ga-asị ya nne enwere nke m gara kwuo ihe ekwurekwu ebe ha gbara nkwụ a na-ajụ ya nne ịsaghị nara ego nne ịsaghị riwe nne ịsaghị ṅụwa mmanya mgbe o ji ṅụrụzie mmanya aga bunye di ya ya sị ha nna m nara na ihe ọbụla eji bịa iwe ebe niile egwu dị iche iche na-eme gịnị na-ekwekwo. Ihe eji na-ekwu ihe dị ahụ maka ka anyị hapụ na ịhapụ omenala anyị ga-emewe omenelu ka anyị ghara ị na-agbazi omenala ndị ma hapụ nke anyị ka nwanne m nwoke gbazikwuo ya bụ. Mana enwere ebe ọzọ m chikwa ịhụ ya ihe gbasara ịkwụ ụgwọ isi nwaanyị a ọ na-awụ ọhụrụ na ọ tọrọ ma ọ peni akwụrụ ụgwọ isi nwaanyị. Enwere ihe ọ na-egosi oge a ga-agbakwa ihe dị ka alụkwaghị m ọ bụ ego ole ka a ga-eweghachita iji na akagbuola alụmdi na nwaanyị adịghịzi ha. Ọ ga-enwezi ọkwa ekwesịghị nwụta ndị na-anaghị ego isi nwaanyị achọkwara ịgba alụkwaghị m echi gịnị ka a ga-eweghachita iji si akagbuola ya. Ebe a ka anyị tụkwa kwesịrị ịnwụta kụwara ya wee ebe emere ji ọwụrụ na inye ha ego ha were otu narị naira jido adị ama mana ikpere anyị bụ na gịnị Igbo alụ ọrụ ụlọ anụ maka na Igbo anaghị emekwanụ alụkwaghị ma ọ ghara m agha na ugbu a meziri ruo ebe ọbụla maka ndị nne na nna ya otu ọbụla o si ma jọjọ nwaanyị lagodu be nna ya
ọnọdụ a ga-agwa nne ịnọ na ị ga-agaghachi n'ebe di gị ebe ahụ wee ebe ị nwere ọkwa ịnọ ka anyị gbaa mbọ nwetuo n'obi ọkwanụ ndị nwaanyị na-alụ alụ di adịghị mfe asị di bụ ndidi ị ga-aga ịnọrọ wetuo obi were ebe a ka be gị nọrọ ebe a kwa nku gị ihe niile na-emewo ebe ahụ maka ime ọkwa ịlụọ dị lụọla ụmụ gị lụọ lọta ụmụ otu ọ ga-adị ka anyị ghara ilere ihe ndị obodo ọzọ na-eme ka anyị mata na ebe anyị si maka na omenala ndị gịnị ka na-echekwa ha otu a ka m ga-esi anyị dọbido na ihe gbasara emume alụmdi ọ ngwanụ ndị hụrụ na ihe ndị anyị kwuru anyị ekwutecha ka ha si eme ya biko ntị anyị ghere oghe ekwentị anyị ghere oghe gwa anyị na o nwere otu unu si alụ nke unu ka anyị nwee ike wepụta ya ihe na ịgbasa ozi gbasara omenala Igbo na mpaghara ọbụla ọnụ ebe ọbụla ị nọ kpọọ anyị ga-abịa ịkpọgodo anyị n'ala Igbo anyị ga-abịa ebe ọbụla mana mba ofesi anyị ga-aga ebe ọbụla ga wepụta ya o nwere ndị na-anọkwa na mba ebe ha nọ mee gịnị ihe alụmdi na nwaanyị a na-emekwa n'usoro ndị Igbo si eme anyị ga-abịakwa ebe a kwuo ka o siri dị ana m asị ka ndị mụ na ha nọkọrọ ka anyị kelee ndị niile nọnyere anyị na mmemme nke ụbọchị nke taa kasị ezi nwanne m nwoke kene ọha na eze ndị niile anyị na-anọ na mmemme nke ụbọchị nke taa Igbo bụ Igbo ekele m unu ọzọkwa ịma anyị matala ka esi alụ nwaanyị n'ala Igbo biko ayọ m na-ayọ nwa okoro ma nwa agbọghọ bi na mba mepere emepe emere bụ nke ndị oyibo na-asị I love you, you love me, I give you belle, ụmarị ụbọn biko anyị emere nke ahụ ịchọrọ ịlụrute ụlọ ka ị ghara na-ehapụ omenala mewe omenelu omenala dị amụ anyị omenala Igbo ga-adịrịrị anyị alakwa ụmụ anyị ga-amụ anọ n'ọkwa na-emekwa omenala kụziere ụmụ omenala Igbo ọ dị mkpa Igbo ekele nwanne m nwoke kene onye anyị na-enọ n'ụbọchị nke taa kenekwa Igbo niile na-agwa ha ka o si ekene ka mgbe kwa mgbe ekwuchitere Igbo niile ana m ekele gị igosi na ịwụ nwa afọ amaghị anyị ma ipiri ipụnyere epunye ịmụtara omenala ma ndị Mbaise bụ ndị omenala onye eji aga mba a ga na-aga mba nwoke ndị Mbaise ebe anyị na-aga izisi ozi ọma ịkwalite asụsụ na omenala Igbo ahụla m na ịbụ ndị so na ndị na-atụ ntọala igbochi ka asụsụ Igbo hapụ ị na-ala azụ mana enwere okwu ihe m na-ayọ ọ na-eme ha ebe a kwukedara ya ofu okwu dịka ndị Mbaise si ekwu okwu ọ ga-abụ ebe ọbụla ha na-amasị onye Mbaise bịara n'ọnọdụ Chileke ọ tụfọdụ na m ezi nkwu m ịsụ m asụwa Mbaise m asụwa sụọla anyị Mbaise ka a mara sị eziokwu isi ebe ka amụnụsụ mmadụ nụrụ na ọdụ n'okwu agaghị ime Mbaise anyị akpọ dede ka anyị na-eji akpọ ịhụ onye tọrọ gị gị akpọ ya dede ọha anyị na-akpọ ịchọkwana ịwụ sị ịwụ nwa afọ Mbaise ịsụ Mbaise wukpo anyị na-asụ ya dị ha ọnụ onye Mbaise ya sị gị Chineke mee Chineke akpọdela gị ọkụ Chineke gbudoro gị egbu dede mụ na gị nọdị mụ na gị kwụkwa n'ihu kwụrụ n'azụ dịkwana ihe mega m emego otu okenye ọ dị mma ka anyị nwere ihe otu a maka na ahapụghị ịsụwazie mana ọ dị mma otu igbuchatara ya onye Mbaise ọbụla mara si eziokwu ọhaneze ndị Igbo na-asụ nkwụ onye ji baa ọ ga-eji m na-asị nke a ga-eji ala ga-aka mma eji m ọja bido mejikwa ọja eme m emezi nke ka ụtọ ka mara na nke ọ nọ ugbu a kasị nke eji bido mma ka m gbune ka m si mụta gịnị nna anụ ka ọ na-ada ekene m ike ọgaranya ngada ọgazie udo na ọganihu anyị ga-akpata nwere otu a ka ọ dị ihe niile a na-asụ na-eme gịnị na Igbo ekunie onyonyo Igbo ekunie TV ụlọ akwụkwọ ka o si mee n'ụbọchị nke taata anyị ataala ụkwa jaa ya bụ eze a na-asị anyị na unu ga-anọkọkwa mgbe ọzọ ka chi bọrọ afọ mee gịnị bụ ọrụ unu nkụ ọ ga-adịrị unu na mma ọ ga-adịrịrị unu na mma ana masị udo dịrị unu kwuoro mgbe anyị ga-anọkọ ọzọ ka emesịa